otu ahụ jikọrọ ndị nke nwere ọnụ ụlọ ahịa nakwa ndị dịgasị iche iche na-azụ ahịa bụ asmata n'ahịa Oriagụ Abagana nakwa ndị ahịa dịgasị iche iche pụtara nnọọ n'igwe wee na-egosipụta nkwado ha akụghị mmiri wee na-enye onyeisi oche Nchereoge okpuru ime obodo njikọ ọka bụ Chief Clems Agụiyi maka etu o si wee na-abagide nnọọ na-echigharị ọnọdụ na ya bụ ahịa Oriagụ Abagana wee na-arụzi ọma ahịa dịgasị iche iche na-agba mbọ ịhụ na etinyere ọkụ buketesie igwe na-enye aka ịgbanyụsi ọkụ na-agbapụ mmiri nakwa ọrụ ọma ndị ọzọ ga-eme ka ya bụ ahịa bụrụzie oji anya bịa lewe gere ya bụ ozi ka ọ ha n'uju. O kọwara etu ahịa ahụ dịbụ na mbụ dịka ebe mkpopu ahịhịa ma etu ha si yọkwa ọchịchị ndị gara aga na ya bụ kansụl ka ha bịa gbatara ha ọsọ enyemaka mana enwe ihe nwere isi wee lụzie mgbe onye ọchịchị Nchereoge nke nọ ugbu a batara bụ Chief Agụiyi onye a kọwara dịka onye chi zitere. Ya bụ onye bụ Chief John Ede onye kwukwara na nrụgharị ụlọ ahịa ahụ bụ nke a ga-eme n'ọnwa atọ kwuru na ndị nwe ụlọ ahịa ebe ahụ agaghị akwụ ụgwọ ọbụla iweghara ụlọ ahịa ha. Chief Ede gwara ndị na-azụ ahịa n'okporo ụzọ ka ha gbaa mbọ were ohere a nweta ebe ha ga-anọ na-azụ ahịa ha iji belata ị na-azụ ahịa n'okporo ụzọ. O kwukwa na enwe ike iji nde naira 50 wee zụrụ otu ọnụ ahịa. Onye chairman Anambra State Market Amalgamated Traders Association nke Oriagụ Maazị Ugochukwu Nwokaka gbara onye ọrụ ngo ahụ ka ọ gbaa mbọ hụ na arụsịrị ọrụ ahụ n'oge. N'okwu nke ya, onye isi Concerned Shop Owners Association nke Oriagụ Chief Joseph Ogbuze toro Gọvanọ Chukwuma Soludo maka inyehe onye ọchịchị Nchereoge na-ege ntị ma kpekwa ekpere ka Chukwu gaa n'iru nye ya amamihe iji na-arụ ọrụ ahụ nke ọma ma yọkwa ka agba mbọ hụ na esikwa otu a rụgharịa ahịa ndị ọzọ dịgasị na mpaghara ebe ahụ.